Ka anyị gaba n'ihu n'akụkọ ndị nke fọdụrụnụ, gọọmenti etiti nke ala anya bụ Naịjirịa nakwa jikọtara mba Europe EU bụ ndị nke wepụtara amụma ihe mmemme nke mgbakọta ego ya ruchere nde euros 900 ma bụrụkwazị ihe dị na bụ nkwekọrịta bụ nke dị n'etiti otu jikọtara mba Europe na ala anya bụ Naịjirịa iji wee gbaa mbọ wee kwalite akụnụba nke obodo a ma bụrụkwazị n'ịlụ ịgbasonye bụ ihe mmemme ga-enye aka n'ịlụ ọrụ n'ụzọ ọgbara ọhụrụ ya tata ma bụrụ nke ga-enye aka na ya bụ ọkpụrụkpụ ọrụ bụ nke gọọmenti ji n'aka site na etu esi wee na-alụ ya na mba ụwa. Ya bụ ama ihe mmemme bụ nke etinyere ma na-akwado n'etiti otu jikọtara mba Europe na Naịjirịa bụ nke ga-ewebata ama ihe mmemme ọhụrụ site na ogogo mba ụwa ma bụrụkwazị nke gbadoro ụkwụ na ịkọ ọrụ ugbo n'ụzọ ọgbara ọhụrụ, inwe ọkụ gbanyụọ, inwe ezi ọrụ nlekọta ahụike ya nakwazi agụmakwụkwọ pụrụ iche nke ga-atụnye oke ya na ịkwalite iwu ọrụ ịkụzi nkụzi ya nakwazi ọzụzụ bụ nke a na-enye ndị nkụzi. Onye nta akụkọ anyị na Abuja bụ Princess Ekwi Ajide ga-ewetara gị akụkọ ndị ọzọ. Onye Kọmishọna European Union maka nrụkọta ọrụ ozurumba Jeta Uplenian bụ ya binyere aka maka EU ebe minista ihe ozuzo na ime atụmatụ akụnụba Naịjirịa Abubakar Atiku Bagudu binyere aka n'aha Naịjirịa. Na mmemme mbinye aka ahụ ka Kọmishọna Uplenian sịrị na nkwekọrịta ahụ ga-enye aka ime ka nrụkọta obodo abụọ a siwanye ike site n'ịkwalite na nkwekọrịta ha dịrị na mbụ n'inwekọrịta mkpa nkwenye na ịjụ ajụjụ. Kọmishọna EU ahụ sịrị na EU ga na-aga n'ihu itinye ego maka uto n'ọdịnihu bube ihe gbasara nchekwa ọchịchị ndị nkịtị na akụnụba maka mmadụ niile ụzọ site n'ịgbazinye ego na enyemaka ga-abara ndị Naịjirịa uru n'ụzọ dị iche iche. Minista ihe ozuzo na ime atụmatụ akụnụba nke Naịjirịa Abubakar Bagudu n'aka nke ya kwuru na njikọ aka EU na Naịjirịa bụ otu ihe ga-eweta mmepe. Osote onye isi nke European Investment Bank EIB Ambrose Fayol sịrị na ngwugwu a ga-enye aka ịrụ ụzọ ga-ebute ezi nchekwa, ịnabata ndị si mba ụwa ọzọ lọta, nyere ịnapụ ndị Boko Haram ngwa agha ma nyere ha aka inwe mmekọrịta ya na ndị nkịtị ma nyekwara aka imemi na ịna aka azụ. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.